Igbo ndị ọma na-ege ntị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi nke Chineke Dr. David Jeremiah ka na-aga n'iru iwetara anyị nkụzi ihe banyere nwa nọ n'ọnọdụ ngharịpụ, nwa nke dịka Josef gabigara ọnọdụ ngharịpụ ma Chineke zọpụtara ya. Gị onwe gị, n'agbanyeghị ọnọdụ ọbụla nke ị nọ n'ime ya, Chineke pụrụ ịzọpụta gị ma ọ bụrụ na ị kwere n'okwu ya. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs, amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe imeri ngharịpụ, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị lebara anya na nnọkọ anyị n'oge gara aga, nke bụ nwa nọ n'ọnọdụ ngharịpụ. Cheta na ọ bụ n'akwụkwọ Jenesis isi 40 malite n'ahịrị nke mbụ ruo na nke 23 ka anyị were ihe ọmụmụ a. Anyị ga-amalitekwa ugbu a site n'ebe anyị kwụsịrị na nnọkọ anyị nke oge gara aga. Akwụkwọ nsọ mere ka anyị mara na ozizi niile site n'inye ahụhụ na-adị ka ihe na-adịghị eweta ọṅụ n'oge dị ugbu a, kama mwute ma emesịa ọ na-enyeghachi ndị ahụ were ya nwapụta ha mkpụrụ nke dị n'udo, bụ mkpụrụ nke ezi omume. Nke a bụ akwụkwọ ndị Hibru isi 12 ahịrị nke 11. Mgbe anyị malitere ihe ọmụmụ a, anyị wepụtara anyị ndụ nke Josef, nwokorobịa onye nyechasịrị onwe ya ime ihe ndị ahụ ndị na-atọ Onyenwe anyị ụtọ. Ma oge niile nke ndụ ya ka ọ na-agabiga ụfọdụ ihe ndị pụrụ ime taa ka anyị jụọ, onye nwe m, ọ bụ n'ihi gịnị ka o ji bụrụ m? Onye nwe m, ọ bụ n'ihi gịnị ka o ji bụrụ m? Nke a ọ bụghị ajụjụ nke anyị na-ajụ oge niile, ma dịka ihe ọmụmụ anyị siri dị, dịka anyị hụkwara nkwado ya site n'akwụkwọ nsọ, anyị hụrụ na nsogbu na-eweta ohere ndị dị ukwuu karịa. Nsogbu na-akwalitekwa uto nke ime mmụọ anyị. Ebe akwa ugbu a nke anyị gụrụ n'akwụkwọ ndị Hibru isi 12 ahịrị nke 11 bụkwa otu ihe nkwado ọzọ dị ike nye nke a. Ọ dịghị n'akụkụ akwụkwọ nsọ ọbụla ebe akwụkwọ nsọ gwara anyị na anyị ga-agabiga ndụ anyị n'ime ụwa nke a site n'ụbọchị a mụrụ anyị ruokwa n'ụbọchị ọnwụ anyị, ma gbanarịkwa nsogbu n'ime nke a. Nsogbu bụ onyinye nke Chineke nye anyị iji mee ka anyị dị ike, iji tinye igwe na mkpụrụ obi anyị. Ọ bụghị ihe dị mmasị n'oge ụfọdụ anyị na-agba mbọ ime ka ndị ọzọ, ndị nọ anyị n'akụkụ maọbụ ndị anyị hụrụ n'anya, ghara ịgabiga oge nke ihe ike. Ọ bụrụkwa na anyị akpachapụghị anya, anyị na-ebibi usoro nke ụkpụrụ Chineke kwadoro maka uto nke ime mmụọ ha. Iji maa atụ, ọ bụrụ na Ruben gara n'iru ịkpọpụta Josef site n'ime olulu ahụ, kpọghachikwara ya nna ya, Josef gara bụ onye ewezugara site n'ụkpụrụ nke Chineke kwadoro nye ya. Ọ gakwara agbajọ ije ozi niile nke Chineke nwere nye ya. A sịkwa na Pọtifa arapụghị Josef n'ime ụlọ mkpọrọ, eleghị anya n'ihi obi ebere mgbe ọ hụrụ ụdị ahụhụ nakwa ụdị ngharịpụ nke chere ya iru, Josef eleghị anya agaraghị ezute nwoke ahụ onye Chineke kwadoro iji duba ya n'ịdị ukwuu. Mgbe oge ruru, nsogbu ndị a niile dịka anyị si ahụta ha bụrụ naanị ụzọ nke Chineke chọrọ iji kpọpụta ya site n'ebe ọ nọrọ ma ruokwa n'ebe ya onwe ya bụ Chineke chọrọ ka ọ nọ. N'usoro ime nke akwa, o tinyere igwe na mkpụrụ obi ya ka o wee nwee ike iche ịma aka ndị dị n'iru ya iru. Nsogbu na-ewulite uto nke ime mmụọ anyị. Ugbu a anyị ga-abanye na nke atọ. Nke atọ ya bụkwa na nsogbu na-agba àmà nke nkwesị ike anyị, omume anyị nakwa agwa anyị. Ọ bụrụ na ọ bụghị adịgboroja, ọ dịghị ọnọdụ ọbụla nke pụrụ ịgbanwe ya. E nwere ọtụtụ nghọtahie banyere nke a taa, maka ngwa gị eziokwu, n'elu ihe ndị ọzọ niile, Josef bụ nwoke nke nwere omume dị ukwuu. O nwere agwa dị ukwuu, nkwesị ike dị ukwuu nakwa ntụkwasị obi nke dị ukwuu. Ọ dịkwa ihe ọbụla ọzọ nke pụrụ igosi omume anyị karịa n'ụzọ nke anyị si eche ihe ike iru, ụzọ nke anyị si akpa agwa mgbe ihe ike bịara n'ụzọ anyị, mgbe nsogbu bịara n'ụzọ anyị,
mgbe ahụhụ bịara n'ụzọ anyị. Nwoke onye site n'ala ala obi ya bụ onye na-ekwu eziokwu n'agbanyeghị ihe na-eche ya iru, ọ ga na-ekwu eziokwu gaa n'iru. Ma nwoke ahụ onye na-aghọ aghụghọ, onye na-eme ka a ga-asị na ọ bụ onye na-ekwu eziokwu, mgbe nsogbu chere ya iru, ọ na-ewepụta nke bụ omume ya n'ezie. Ọtụtụ mgbe ka a na-aghọtaghị omume nakwa aha, ma e nwere ọdịiche dị ukwuu. Aha bụ ihe ndị mmadụ na-eche na anyị bụ, nke bụ n'asụsụ bekee reputation, ma omume bụ ihe anyị bụ n'ezie. Nke a bụkwa nke ndị bekee kpọrọ karakta. Aha bụ ihe ndị mmadụ na-eche na ịbụ. Omume bụ ihe Chineke maara na ịbụ, ihe Chineke maara na ọ bụ ihe dị gị n'ime. Aha bụ ihe a na-edere anyị n'elu ili mgbe ọlụ anyị n'ụwa gasịrị. Omume bụ ihe a ga-ahụta n'akwụkwọ banyere anyị n'iru oche ikpe nke Chineke. Omume adịghịkwa agbanwe ọbụnadị mgbe ọnọdụ gbanwere, n'ihi na ọ bụ nsogbu na-anwale ezi omume anyị. Oge ụfọdụ ana m anụ ka ndị mmadụ na-asị, ọ bụ ọnọdụ mere ka omume m dị otu a, ọ bụ ọnọdụ m nọ n'ime ya mere ka m na-akpa agwa otu a. Nke a abụghị eziokwu. Ọ bụ ọnọdụ ahụ kpughere onye ịbụ n'ezie. Ọ bụ ọnọdụ ahụ gbara ama ihe ịbụ n'ezie n'ime gị. Mgbe anyị na-echekwa ihe ike iru na ndụ, ọ bụ ohere ọma nke Chineke nyere anyị iji anyị gosipụta agwa anyị n'ezie nakwa ezi omume anyị n'iru ndị mmadụ. Nke anọ, nsogbu na-alụpụta ndabere n'ime ndụ anyị. N'ahịrị nke 20 nakwa nke 21, nke isi nke 39, anyị gụrụ okwu ndị a nke na-asị, onye nwe Josef wee kuru ya tinye ya n'ụlọ mkpọrọ, ebe ndị mkpọrọ nke eze Ijipt nọ na-agbụ. O wee nọ n'ebe ahụ n'ụlọ mkpọrọ, ma Jehova nọnyere Josef. Ị hụrụ nke a? Ebe ọbụla nke Josef chere, Chineke na-eso ya eche. Ị hụrụ? Ihe naanị nke pụrụ ikewapụ gị n'ebe Chineke nọ abụghị ọnọdụ, kama ọ bụ mmehie. Ogologo oge niile nke ị ga-edo onwe gị ọcha, dokwa onwe gị nsọ, guzokwa n'ezi omume n'iru Chineke, Chineke aghaghị iso gị jee ebe ọbụla nke ị na-eje, ma ọ bụ duru gị jee ebe ọbụla nke ị na-eje. Ma ọ bụ mmehie na-eweta nkewa n'etiti anyị na Chineke. Mmehie na-etiwa mmekọrịta. Ya mere, ihe ọbụla nke nsogbu gị bụ, gbaa mbọ hụta na ị na-eguzo n'ezi omume nakwa n'odido nsọ n'iru Chineke. Mgbe ahụkwa ị pụrụ inwe obi si ike n'ebe ọbụla ọ sọkwara gị nọrọ, ma ọ bụ n'ụlọ mkpọrọ, ma ọ bụ n'agbụ, ma ọ bụ n'ime olulu, ma ọ bụ n'obi eze. Chineke ga-anọnyere gị. Haleluya! Ọ bụ iwu na ọ ga-esoro ndị na-asọpụrụ ya jee ebe ọbụla nke ha na-eje, n'ime ọnọdụ ọbụla nke ha nọ n'ime ya. Ọ nọnyere Josef n'ime ụlọ mkpọrọ. Nwoke a na-akpọ Griffith Thomas dere ahịrị ndị a, ndị gosiri na ike Josef sitere n'iru Chineke. Gee ntị n'ihe o dere. Ọ sịrị, ihe nzuzo nke ike Josef bụ nghọta ya zuru oke nke iru ọma nke Chineke. Ọ dịghị mgbe ọbụla Chineke chezọrọ ya, n'agbanyeghị na ọ dịrị ka a ga-asị na ọ bụ ihe ọ bụ. Ihe ahụ nke mere n'ime ndụ ya, nke anyị chere na ọ bụ ya bụ mmejọ karịsịrị nke e mejọrọ ya, bụ ya bụ ihe nke Chineke jiri weta mbuli elu nye Josef. Nye nwoke ahụ onye o doro anya na ya nọ na warawara ụzọ nke uche Chineke, ọ gaghị inwe nghọta zuru oke nke iru Chineke dị nsọ nakwa ngọzi ya, nke gakwa aga n'iru ịbụ oke nkasi obi dịka ọ na-ezu ike n'ime onye nwe anyị, werekwa ndidi na-eche ya. Mmejọ pụrụ inwe mmeri ya ndị ga-anọ naanị nwa mgbe nta, ma ha bụ naanị maka nwa mgbe nta. Ezi omume na eziokwu aghaghị imeri. Ọ bụkwa ọlụ dịrị ndị ozi Chineke ichere ya n'obi dị umeala, ibi ndụ n'ikwesị ntụkwasị obi, ma gakwa n'iru ilekwasị anya n'owuwe anya, ruekwa mgbe Chineke ga-abata n'ime ọnọdụ ahụ, ime ka ụwa niile mara na ikpe amaghị ha, ma meekwa ka amara ya bụrụ ihe ebuliri elu n'ime ndụ ha. Nke a bụ W.H. Griffith Thomas n'akwụkwọ ya nke a kpọrọ Genesis,
a devotional commentary. Ị maara ihe Josef chọpụtara oge niile nke ọ nọrọ n'ime ụlọ mkpọrọ? Ọ chọpụtara ogo dị ukwuu nke ịhụnanya nke Chineke n'ebe ọ nọ. Ọtụtụ oge kwa ka ndị mmadụ na-agwa m mgbe ha gabigasịrị ụfọdụ nsogbu ndị dị ukwuu. Ọ bụkwa otu ọgbụgba ama oge niile ha na-asị, onye ọzụzụ atụrụ, n'ezie amaara m na Chineke hụrụ m n'anya. Oge niile kwa ana m enwe mmetụta nke ịdị nso ya nye m. Ma nke bụ eziokwu onye ọzụzụ atụrụ bụ na ọ dịghị oge ọbụla n'ime ndụ m niile nke m nwapụtara mmekọrịta dị ukwuu otu a n'etiti mụ na Chineke dịka nke m nwapụtara n'ime ọnọdụ ike a nke m gabigara. Chineke nọnyere m oge niile a n'ebe ọ pụtara ihe. Ị hụrụ nke a bụ ọgbụgba ama dị ukwuu nke nwapụta nke iru Chineke n'ime ihe ike. Oge ụfọdụ nsogbu na-abata n'ime ndụ anyị iji gosi anyị ka o si dị ogo bụ ndabere nke ndụ anyị n'ebe Chineke nọ. N'ọgbọ nke mụ na gị na-ebi, ebe ihe nọ n'ọnụ onye ọbụla bụ izu oke nke onwe, ndị mmadụ na-asị ị ga-emenwu ihe ọbụla ị chọrọ ma ọ bụrụ n'ezie na ị chọrọ ya, ma ọ bụkwanụ ị pụrụ ime ya. Ọ dịghị ihe ọbụla nke gafere ogo nke aka gị, nakwa ihe ndị a niile nke ndị mmadụ na-ekwu. Oge ụfọdụ ọ bụrụ na anyị enweghị ezi mkpachara anya, anyị pụrụ irute n'ogo ebe anyị ga-amalite iche na anyị achọghị enyemaka nke Onyenwe anyị. Ọ bụrụkwa na ị maara ihe na-aga n'ụfọdụ mba ụwa, ị ga-amakwa na ọtụtụ kwenyekwara nke a taa, na ọ dịghị ihe ọbụla nke ha ji enyemaka nke Onyenwe anyị eme. Ike nke aka ha zuru oke nye ha. Mgbe ọbụla anyị rutere n'ogo ahụ, ị maara ihe na-eme? Chineke na-etinye anyị n'ụlọ mkpọrọ nwa mgbe nta ka e wee nwee ike chetara anyị ogo nke ndabere nke ndụ anyị nakwa ọganiru nke ndụ anyị n'ebe ya onwe ya nọ. Nsogbu na-eme ka anyị cheta ebe anyị kwesịrị ịdabere ma tụkwasịkwa obi n'ebe ahụ maka enyemaka. Mgbe ọbụla ị nwere ohere, ọ ga-amasị m ka ị gụọ akwụkwọ Abụọma isi 139. Oge ụfọdụ ka m na-anụ ka a na-eme mkpọsa oziọma n'isiokwu nke Abụọma a, dịka a ga-asị na Abụọma a na-ekwu banyere mbọ nke mmadụ na-agba ịgbanarị Chineke, ma ọ pụrụ gị ime ya. N'ezie, e dere Abụọma a iji chetara anyị na n'agbanyeghị ebe anyị jere, ma ọ bụ n'eluigwe, ma ọ bụkwa na ndịda, n'ime osimiri, ma ọ bụkwa n'ime igwe ojii, n'agbanyeghị ebe ọnọdụ nke ndụ pụrụ iburu anyị nọ, Chineke nọ n'ebe ahụ. Ọ sị, olee ebe m ga-esi n'iru gị gbalaga? Olee ebe m ga-esi n'iru gị gbalaga? Nsogbu na-emekwa ka uche anyị dị na nke a, ọ bụghị eziokwu? Mgbe anyị nọ n'ime nsogbu, anyị na-aghọta ka ndụ anyị nakwa nsọpụta anyị si bụrụ naanị n'aka Chineke ka ọ dabere. Na nke ise ya, nsogbu na-akwado obi anyị maka ije ozi. Ọ ga-amasị m ka anyị gụọ ahịrị nke 6 nakwa nke 7 nke akwụkwọ Jenesis isi 40. Jenesis isi 40 ahịrị nke 6 nakwa nke 7. Ọ na-asị otu a: Josef wee bịakwute ha n'ụtụtụ, hụ ha, ma lee, iru na-agbarụ ha. O wee jụọ ndị ahụ ndị na-ejere Fero ozi, ndị nọnyere ya n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onye nwe ya, sị, gịnị mere iru unu ji jọọ njọ taa? Agụrụ m ka ịdị omimi ya nwudekwara m n'otu ntabi anya. Achọrọ m ka ịhụta ihe n'ebe a. Nke a bụ nwoke onye nọ n'ụlọ mkpọrọ, onye tinyere n'ime ụlọ mkpọrọ, n'agbanyeghị na ọ dịghị ajọ ihe ọbụla nke o mere. O nweghị ihe ọbụla nke kwesịrị ịkpọta ya n'ime ụlọ mkpọrọ ebe ọ nọ ugbu a. N'ihi ọnọdụ nke ọ hụtara onwe ya n'ime ya, o kwesịrị ikechikọta onwe ya n'ime obi mgbawa na mwute, na-ajụkwa onye ọbụla gafere ya ajụjụ a: kedu nnọọ ihe Chineke na-eme ma rapụ m n'ime ọnọdụ ọjọọ dị otu a, n'agbanyeghị ezi omume m niile nke m meworo nye ya? Ma Josef emeghị nke a. Kama anyị hụrụ ya ka ọ na-ewepụta onwe ya ije ozi, ya onwe ya onye nọ n'ahụhụ nke na-ezighị ezi, nke na-erurughị ya. Lee anya n'okwu ya, hụta na ya onwe ya na-ahụ ihu ndị mkpọrọ ndị a nke gbarụrụ agbarụ. Josef bụ nwa okorobịa nwere uche, nwee ịhụnanya, nwekwa obi ọmịiko.
ọ bụ ya were ya dịka oke n'ọlụ dịrị ya ịmata ihe bụ nsogbu ha. O jere ozi nye mkpụrụ obi nke ndị ikom a. Site n'ebe ahụ edeturu m ahịrịokwu a n'ime akwụkwọ m. Asịrị m, enweghị ije ozi nye onye nọ n'ahụhụ karịa ije ozi ahụ nke ọ pụrụ ije nye ndị ọzọ ndị nọkwa n'ọnọdụ a. Nke a bụkwa eziokwu. Enweghị ije ozi ọzọ nye onye nọ n'ahụhụ nke karịrị ije ozi ahụ nke ọ pụrụ ije nye ndị ọzọ ndị nọkwa n'ọnọdụ a. Ọ bụghị onye ozi Pọl dere akwụkwọ degara nzukọ Kraịst nke nọ na Kọrint, n'akwụkwọ ndị Kọrint nke 2 isi 1 sị ha, onye a gọziri agọzi ka ọ bụ Chineke na nna nke onye nwe anyị Jizọs Kraịst, bụ nna nke obi ebere niile na Chineke nke nkasi obi niile, onye na-akasị anyị obi na mkpagbu anyị niile. Ka gịnị mee? Ka anyị wee pụọ isite na nkasi obi nke Chineke ji kasie anyị onwe anyị obi, kasie ndị ahụ obi ndị nọ na mkpagbu ọbụla. Haleluya. Nke a bụ akwụkwọ Kọrint nke 2 isi 1 malite n'ahịrị nke 3 ruo na nke 4. Mgbe a na-etinye anyị n'ọnọdụ nke nsogbu nke ndụ nakwa ihe ịma aka n'iru dị iche iche, mgbe ihe ike na-abịakwute anyị, ihe na-eme anyị bụ na anyị na-amalite ịghọta gbasara mkpa nke ndị ọzọ ndị nọ n'akụkụ anyị dị, ndị eleghị anya na-agabigakwa otu ọnọdụ ahụ. Ahụhụ na-eme ka anyị ghọta ihe ndị ọzọ na-agabiga. Ọbụnadị mgbe Chineke napụtasịrị anyị site n'ime ya, anyị na-aghọta karịa mkpa nke ndị ọzọ ndị na-agabiga ọnọdụ dị otu a. Nwapụta nke ahụhụ na-eme ka obi anyị dị na njikere maka ije ozi. Dịka ndị ikom nakwa ndị inyom nke Kraịst, kedu ka anyị pụrụ isi setịpụ aka anyị ma metụta ụwa nke na-anwụ anwụ, nke na-agabiga ihe mgbu, nke na-akwa akwa, nke nsogbu niile dị iche iche na-eche iru, ma ọ bụrụ na anyị onwe anyị ibuga ụzọ gabiga onyonyo nke ihe ndị a anyị onwe anyị? Kedu ka anyị pụrụ isi tinye aka anyị na ngụ nke nwanna onye na-agabiga ihe ike ma kasiekwa ya obi, mgbe anyị onwe anyị na-amaghị ihe ha na-agabiga, n'ihi na anyị anwapụtabeghị ya mbụ n'ime ndụ nke anyị onwe anyị? N'ezie, oge ụfọdụ ọ na-adị mkpa ka anyị nọrọ n'ọnọdụ nke anyị pụrụ ịgwa mmadụ onye na-agabiga ọnọdụ dị ike ma sị ha, nwanne m, aghọtara m ihe na-agabiga. Mgbe m siri n'ụlọ akwụkwọ ebe a na-azụ ndị ọzụzụ atụrụ pụta, ezigara anyị na Haddon Heights nke New Jersey. Otu oge onye isi ozu anyị mere njem. Ije ozi niile dakwasịkwara n'ubu m. Echere m na nke a dịrị ụtọ nke ukwuu, wee ruokwa mgbe m chọpụtara ihe ya na ọrụ asụ. Otu ehihie anyị nwetara ozi site n'Ocean City. Ozi a dịkwara ngwa ngwa. Otu n'ime ndị otu anyị na nzukọ nwere nwa nọ naanị ọnwa 10. Ahụ ọjọọ jidekwara nwa ahụ. Ha wee buje ya ụlọ ọgwụ. Mụ na nwunye m jekwara n'ụlọ ọgwụ ahụ. Anyị nọkwara ebe ahụ ihe dịka abalị 3. Anyị na di na nwunye ahụ soro kpee ekpere. Anyị sokwara ha kwa akwa, soro ha nwee olileanya. Ma mgbe e mesịrị, nwata ahụ nwụrụ. Ma ọnwa 4 tupu nke a mee, dịka mụ na nwunye m kwasịrị Chineke akwa na anyị chọrọ nwa, n'ihi na o mewe ihe dịka afọ 5 nke anyị lụrụ di na nwunye ma anyị amụtabeghị nwa ọbụla. Otu ụbọchị, nwunye m nyekwara m akụkọ ọma na ọ dị ime. Aṅụrị jupụtakwara anya obi. Ma echetara m otu ụbọchị ọnwa 4 gara aga, mgbe m siri ikwusa okwu Chineke lọghachita, na-achọkwa ịbanye n'ụlọ ndebe akwụkwọ n'ime ụlọ ụka, mgbe nwunye m fere m aka ka m bata n'ime ụlọ. Mgbe m batara, ahụrụ m na anya mmiri jupụtara n'anya. Obi dakwara ya mba nke ukwuu. Ọ sịrị m, obi m, nwa anyị apụwo. Amaara m na nke a adịghị ka mgbe nwa nke ị mụworo amụ, onye matakwara nke ọma oke mgbe ọnwa 10 hapụrụ. Ma nke a dịrị ofu nke ukwuu nye anyị karịa ihe ọ bụla ọzọ nke anyị gabigaworo dịka di na nwunye. Echetakwara m na naanị ihe anyị mere bụ ijide onwe anyị aka ma beekwa akwa ruokwa mgbe ike gwụsịrị anyị. Ma n'ụbọchị ahụ, mgbe anyị nọrọ n'ụlọ ọgwụ, anyị na di na nwunye ahụ ndị nwa ha hapụrụ, enwere m agbamume ịkasị ha obi, n'ihi na enwere obere nghọta nke ihe a na-agabiga nke m nwere n'ime m. N'ihi na mgbe ha kwara akwa ma kọpụtakwa ka obi ha siri jupụta na mwute n'ihi nwa funarịrị ha, mụ onwe m ghọtara ha nke ọma. Oge ụfọdụ anyị na-agabiga ihe ike n'ihi na Chineke chọrọ iji ka anyị nwee ike inyere ndị ọzọ aka. Nke a bụkwa ihe mere Josef site n'ihe nke ya onwe ya nwapụtara n'ime ụlọ mkpọrọ ghọrọ odibo nke ụwa niile,
na-eguzo ụbọchị niile inye ndị agụụ na-agụ ihe oriri. Kedu ebe ọ mụtara nke a? Ọ bụ n'ime ụlọ mkpọrọ ka Chineke nọrọ gbarie ya ma kpọgharịakwa ya oru nakwa onye ije ozi nye mmadụ niile. Ya mere, nsogbu nwere uru ndị ọ bara nye anyị. Ha na-ewetara anyị ohere ndị dị ukwuu karịa ma ọ bụrụ n'ezie na anyị elezie anya anyị nke ọma n'ime ha. Ha na-akwalite uto nke ime mmụọ anyị ma ọ bụrụ na anyị ekwenye ka ha mee anyị ka anyị dị mma karịa kama ikwenye ka ha mee anyị ka anyị nwee obi ilu. Ha na-agba àmà nke ezi omume anyị n'ihi na omume abụghị ihe na-adabere n'ọnọdụ. Ha na-alụpụta echiche uche nke ndabere n'ebe Chineke nọ, dịka anyị na-aghọta na ume anyị bụ n'iru nakwa na amara nke Chineke ka e kedoro ya. Ha na-akwadokwa obi anyị maka ije ozi. Ya mere, n'ime ahụhụ anyị kwesịrị ije ozi nye ndị ọzọ. Ndị na-anọ n'ọnọdụ nke ahụhụ anyị na-eme ka anyị ghọta ha karịa. Ọ bụkwa otu a ka ọ dịrị nye nwoke ahụ bụ Howard Rutledge. Dịka ọ nọrọ n'ime ụlọ mkpọrọ, Chineke kpọrọ ya gabiga ọnọdụ a iji kụziere ya ụfọdụ ihe ndị na-enweghị ụzọ ọzọ ọ gara enwe ike ịmụta ha. Ọ bụ n'ime ụlọ mkpọrọ ka ọ nọrọ ma mụta banyere ike nke dị n'ekpere. O dere sị, ọ dịghị adị mfe okwu ịbịa n'ọnụ m dịka m na-ekpe ekpere ma ọ bụna dị anya onwe anyị ndị na-amaghị ọtụtụ ihe banyere Chineke. Anyị na-achọpụta n'ime ụlọ mkpọrọ ikike dị ukwuu nke ekpere pụrụ ịbụ n'ime ndụ anyị. Amụtara m na m pụrụ ikwuru Chineke okwu n'ebe ọ bụla. Amụtara m n'ime ụlọ mkpọrọ na ọ na-anụ olu m mgbe m na-efe ya ofufe, ọbụna dị n'etiti olu igwe mmadụ ma ọ bụkwanụ n'ime ụlọ mkpọrọ ebe etinyere naanị m. Gịnị mere Chineke ji kwenye ka ọnọdụ nke mkpọrọ a bịakwute Howard Rutledge? Ọ bụ n'ihi na ọ chọrọ ịkụziri ya ka esi ekpe ekpere. Ọ bụkwa n'ime ụlọ mkpọrọ ka Howard Rutledge mụtara mkpa nke nzukọ. Gee ntị n'ihe o dere. Ọ sịrị na tupu aka akpara ya na Vietnam, ọ bụrụgo onye na-eje ụka, o nweghịkwa mmasị ọbụla n'ebe okwukwe ndị nke Kraịst dị. Ma mgbe o siri na ndọta n'agha lata, ọ latara dịka onye maara Chineke, onye nwekwara agụụ oge niile isoro ya nwee mmekọrịta. O dere sị, ekwere m Chineke nkwa n'ụbọchị mbụ nke nlata m na aga m akpọrọ ezinụlọ m jee ọgbakọ ofufe nke nzukọ dị n'obodo anyị. Mgbe mkpọsa oziọma ga-abịakwa na njedebe, aga m apụta n'iru ndị nzukọ ma kwupụta okwukwe m n'ime Kraịst ma kwekwa nkwa iwere ọnọdụ m dịka otu n'ime ha mụ na ezinụlọ m. N'ime ụlọ mkpọrọ, amụtara m ihe ọ pụtara bụ mmadụ ịbụ onye ekewapụrụ ekewapụ na-adọlị ndọlị naanị m. Iwulite okwukwe m n'ime Kraịst, ekpebiri m na agaghị m abụkwa onye ekewapụrụ ọzọ site n'ezinụlọ nke ndị nke Kraịst. Ị hụrụ ya? Chineke kwenyere ka Rutledge banye n'ụlọ mkpọrọ ka o wee nwee ike ịkụziri ya ka esi ekpe ekpere nakwa ịkụziri ya mkpa ọgbakọ ndị nke Kraịst dị. Chineke kwenyekwara ka Rutledge banye n'ime ụlọ mkpọrọ ka o wee nwee ike ịkụziri ya akwụkwọ nsọ. Gee ntị ihe Rutledge n'onwe ya kwuru n'akwụkwọ ya. Ọ sị, abalị ị ga-efota afọ ọhụrụ mbụ nke m nọrọ n'ime ụlọ nga Heartbreak Hotel, emere m mkpebi na agaghị m anọkwa ọzọ na ndụ m na-ejighị akwụkwọ nsọ. Ahịrị akwụkwọ nsọ ndị ahụ ndị m nụtara n'ọnụ ndị mkpọrọ ndị ọzọ ndị m tinyekwara n'ime ụbụrụ m bịara bụrụ isi iyi nke ume nye ndụ m. Emere m mkpebi na aga m amalite itinye okwu Chineke n'ọlụ n'ime ndụ m nakwa na ndụ nke ezinụlọ m, ọbụnadị n'ihe ndị kachasị nta. Ị maghị mkpa nke ihe iji n'aka ruekwa mgbe o funarịrị gị. Ọzọkwa, ọ bụ n'ime ụlọ mkpọrọ ka Chineke kụziri Howard Rutledge ọdịmkpa nke ezinụlọ. O dere n'otu ahịrị nke akwụkwọ ya. Ọ sịrị, ana m akwa mmakwara n'ihi ụzọ nke m siri leghara ezinụlọ m anya. Adịghị m enwe ohere maka ha ma ọ bụkwanụ nye ha oge m dịka o kwesịrị. Ka o si na-ewute m bụ oriri na nkwari nke ime abalị niile nke m chekwara na ọ dị mkpa nye mbuli elu nke ọrụ m dịka onye agha. Emere mkpebi n'ime ụlọ mkpọrọ ahụ na Vietnam na ọ bụrụ na m nwere onwe m ọzọ, aga m na-eme ihe niile nke m kwesịrị ime, ige ezinụlọ m ntị, ịghọta ha nakwa igosi ịbụ onye isi nke ihe nke ime mmụọ na ezinụlọ m. Gịnị mere Chineke ji kwenye ka ndị bụ ezi mmadụ banye n'ime ụlọ mkpọrọ? Mkpọrọ anyị eleghị anya abụghị na Vietnam, ọ bụghịkwa nke jupụtara na ntaramahụhụ nke a na-ahụ anya. Ma nwanne m nwoke, nwanne m nwaanyị, Chineke na-ekwenye ka ị gabiga nsogbu ka ị wee nwee ike ịmụta ihe site n'ime ya. Ọ na-ekwenye ka m onwe m gabiga ụfọdụ nsogbu ka m wee nwee ike ito eto. Ahụghị m nsogbu ndị a n'anya ma ọlị. N'ezie, n'ịbụ mmadụ nke m bụ,
ana m agbara nsogbu ndị ọsọ ma ha na-achụkwute m. Mgbe m nọkwa n'ime ha, Chineke na-eji ha eme ka m ghọọ ụdị mmadụ nke ọ chọrọ ka m bụrụ n'ihi ije ozi nke ọ kwadoro nye m. Ahụtara m otu ekpere ọ ga-amasịkwa m ịgụpụta ya nye anyị. Nke a ugbu a bụ ekpere m. Ọ ga-amasịkwa m ka ọ bụrụ ekpere nke gị. Ọ na-asị otu a: ghọtara anyị Chineke, ikwela ka mmasị nke adịghị ike anyị napụ mkpụrụ obi anyị ezi ihe nke ị kwadoro anyị. Ghọtara anyị Chineke, amamihe gị dị nke karịrị nke anyị ukwuu. Anyị onwe anyị bụkwa ndị nsusu mkpụrụ isi. Ka anyị jisie ike gaa n'iru na ngọnarị nke onwe, kwenye ihe ike a, atụkwala egwu nke aghọm. Oke anyị nọ n'akụkụ nke ọzọ nke ọnwụnwa a, okpueze anyị nọ n'azụ nke obe. Agbala mbọ ka ị gbanarị ihe ike ndị Chineke chọrọ iji mee ka ị bụrụ ihe atụ nke ịdị ka Kraịst. N'ezie, anyị chọrọ okpueze ma anyị achọghị obe. Anyị chọrọ inwe ememe Ista ma anyị achọghị ihe mgbu nke ụbọchị Good Friday. Anyị chọrọ uru na-ebughị ụzọ gabiga ọghọm, ma nke a abụghị ụkpụrụ nke Chineke oge ọbụla. N'ime ndụ anyị kwa, n'otu n'otu, nakwa n'ime ezinụlọ anyị ma ọ bụ n'ime nzukọ anyị, Chineke chọrọ iwere nsogbu ndị a sitekwa na ha mee ka anyị dị mma karịa, ma ọ bụrụ na anyị ga-ekwenyere ha. Ka Onyenwe anyị gaa n'iru n'ịgba anyị ume dịka anyị na-agba mbọ ịdị ka Kraịst n'ụzọ niile, n'aha Jizọs Kraịst. Amen. Gị onye gere anyị ntị n'olu taa, ekwenyere m na Onyenwe anyị esitawo n'okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịtụgharị ọnọdụ gị. Ọ bụ Chi nke pụrụ ime ihe niile. Ọ bụrụkwa na ị nabatabeghị Jizọs dịka onye nwe gị, naanị ihe ị ga-eme ugbu a bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ, amen. Ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwenyere na akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ ị ga-eme iji gaa n'iru. Ka Chukwu gọzie gị ka ị na-eme nke a, n'aha Jizọs, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477, ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs, amen.